Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe eze ụzọ mezie kwuru na ọ dịghị mgbe mmadụ ga-abụ ọhụcha ebe ọ ga-abụ ọgacha ọ gaghị alọta, ọ kachie ntị na-agarịrị ebe ahụ. Ndị ọma m ji eme ọnụ, ndị m ji eko, ka anyị hapụ na ụtọ nkwụ na isi nkwụ, ka anyị ṅụọ na ihe nkwụ gbatara. Ọ bụ na mkpụrụ ụbọchị 3 gara aga ka ndị eze ihe egbu zitere na nke m gbakpụrụ m n'ụzọ ụtụtụ were na-akọwa na ha ahụbeghị ọhahụrụ nke ahụ unu ji ile ụtaba wee mara anya. Ha kwuru na ha ga-abịaghachi echi ka ha mara otu anyị na ọhahụrụ siri gaa. Otu ha siri bịa ije ahụ gosiri m na kama ha agaghị ama isi ihe mere ọhahụrụ, kama isi waba afọ rụba nke ka ibe ya ogbuo. Ọ dịghị ụta ọbụla m ga-ata ndị ụmụ nka, n'ihi na ọ dịghị onye ọ ga-abụ anapụ ihe o jiri biri ọ na-atọ ya ka ero. Bikonu ndị m ji wee biri, a sị na anyụcha nsị akapeghị ya ọnụ ọ bụrụ otoro. Onye ọbụla n'ime anyị maara ihe banyere ebe ọhahụrụ nọ ma ọ bụ ihe mere ya, biko pụta kọọrọ anyị ka anyị wee mara otu anyị ga-esi so ndị ụmụ nka. Daarụnụ. Ka eze ụzọ mezie n'ọlala, anya mmiri gbara ọtụtụ ụmụ nwoke ndị maara ọhahụrụ. Ọ dị ka ihe ahụ e kwuru banyere ọhahụrụ abụghị eziokwu, n'ihi ọtụtụ n'ime ha zụchara ya anwụrụ na mgbede ụbọchị afọ ahụ. Ha na-agbapụ n'aka na-asị ala ukwu edowekwara onye ọbụla nke aka kwere gbuo ọhahụrụ, n'ihi na onye gburu ya bụ onye ihe ọma na-asa afọ. Nwaọhịa, Okechi na ọnwụ ha sokwa ibe ha na-etipụla ala mkpu banyere akụkọ a na-akọ maka ọhahụrụ, iji gosipụta na ọ bụ otu ndị ọzọ si anụ maka ya ka ha sikwa nụ ya. Onye ọzọ kwuru okwu mgbe eze ụzọ mezie gwachara ndị ala ya okwu bụ ala agba ọsọ. Ala agba ọsọ bụ okenye ndị ala ukwu na-ege ntị ma okwu bụ okwu. Ha na-ejikwa okwu ya eme ihe n'obodo n'ihi na ha maara ya nke ọma dịka onye na-akwụba aka ya ọtọ n'ihe ọbụla ọ na-eme. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndewonu, ka o mesịa.